abịa n'ala Igbo a na-amụ eze amụ ka a na-azụ eze azọ ka m wee jụọ ya ajụjụ m chọrọ ịjụ ọnya ka m ji sị nke m jụrụ gị ọnwụ na ife iwe na dị not too sensitive na ịgwa m ka anyị maa ya ofe. Nna m ịma na onwe iwe dị iche na eze na igwe. Abịa na ndị be anyị na-afụta ndị na-azụ eze azọ, ndị na-eme elekshọn wee na-eseleti onye ya chi obodo azụ ndị na-echi igwe. Na ndị be anyị na-echi wee eze nri. And eze nri obi na-egwu onye so ejebe gị iwe. Next month of February ga-eme complete 7 years eze nri jebere iwe. Ọ nwụrụ anwụ o jebere iwe. Maka na abịa na ndị be anyị eze nri adara anwụrụ ugboro abụọ. Before chi eze nri anyị akwụ ya kwa anya na ndụ nye mee ihe niile seremonial. Nwunye ya ebe akwa obe akwa data o bechakwara nna ọ ya bụ ndụ ewekwa ya. Anyị akwụ ya na ndụ. Nwunye ebe akwa ọnwụ ya kwa anya ka nwaanyị si akwadie. Ọ kwachakwara anya ya kpam. Ochie eze nri ọ kwachakwara awụma kwachakwara anya ya. Ndị bera eje tụọ ngoda woman. The woman analazia. Ochie eze nri ọnụọ nwaanyị ọzọ. Ọ ya anụzi that woman again. Automatically na ndị that woman di anwụgo ọ nọzụ ndụ. Ọ ya anụ nwaanyị ọzọ wee chi eze nri. That is how it is done. For the past 7 years eze nri ejebe gị iwe. Ọ nwụrụ anwụ o jebere iwe. Maka na mgbe ọ nwụgo before chi eze nri so o jebere iwe. For the past 7 years eze nri jebere iwe. What we have is a regent. That regent will be ọkpala eze nri. No as eze nri understood. It is the custom and tradition of the kingdom that that the throne will be vacant for 7 years. The regent will take over. I told the eldest person, no money, Monangulubenia, or regent. That eldest person here supervised the affair of the kingdom for 7 years. After that 7 years, on the February, the 3rd week of February, or the last of all of Igbo Jemegolive, away tears and also. And that is why even the governor would say on the kingship. And we're going back and I think that was during the time of during the military regime time. After about 26 years ago, after such a something different happened. So Soludo ma Obiano nda governor since that 7 years nobody can interfere with the spiritual institution of Ezenry. Nke abụrụ kwa na governor mere appoint ma na governor select even na-ekwukịta ahụ like ebe na Nnewi by igwe chicha achọ ya bụ nwa ya anochie so by all the massive hereditary, right? All the hereditary or not the same family on our own. So nkono efe no na ama meaning na not the possible no nwere ike isi na family apụọ je ban another family, right? Nke anyị na-ama ọ na-aga n'ọnụkwụ but not by election. Ga n'ọnụkwụ ọ dịrọ n'ofu family like nke nọkịta bụ onye obe agụ ọzọ ya abata ya uru ọjị mesi agbada anyị abanye mesie ọbanye ụkwa obe agụ more like all the rotational ọ dị rotational na ọ na-ama ndị ọwụ na olute abịa ihe Yoruba ama ebido mere n'ezinụlọ ebe onye ọma ihe Yoruba ama dịka eti Ezenry ya na-enwe ngwuru ọ ya na-enwe aja ngwuru so na ọwụ na Ezenry maghị ọwụ na igbogo na igbolu fensị prison ama ọbịa da fensị ya ada enwere ihe dị iche iche ya emebe na ya bụ ngwuru ebe Ezenry ya esi wee pụta just like na o nwego ngwuru a na-enejere anya
na mkpakpa akpawagokwe di ya mana anya ghara ghọtachi ibe na-eme na dati ngwụlọ until after February 3rd week anyị agụ arọ ọwụ na nwa Ezenre gosi arọ na February a from the 4th week of February awee banyezie March mkpamkpa ebido kpawa then mkpamkpa a bidozie kpawa ama na ezinụlọ a ka olu mana ezinụlọ ọwụ na ọ ya elu ya wee rotational ọ ya dị rotational ọ ya na-abụ na that same ụmụnna ọ ya na-abụ na that same town uru ọjị ụdị ọkpara agbada na iwe osote dị ọkpara obe agụ last born nke nọkịta wee obe agụ ọzọ ya abanye wa uru ọjị mechie onye ọzọ ya abanye wa agbadani mesi onye ọzọ ya abanye olutekwa obe agụ again so ọ dị rotational and ọ nara esi n'ofu ụmụnna ebe ọwụna sọ ọ dị nnọọ ka atụ ihe iche ebe ọwụna iche da ọ na-ama ama ezinụlọ ọwụna ọ bata the first thing ọ ya emewe ọdara aja ngwuru ha mee gịnị kwatugolu maka na ọ na-aba ka ọkụkọ avụ ka ọ na-aba ka fọs ọ na-eji fọs aba and o jiri fọs a abata ma ihe ọwụna geti ma ihe ọwụna kwuchiri ụzọ ọ ya akwatu ya wee banye na data ngwuru ọ banyega na data ngwuru ofu ihe ebidozie emebe ofu ihe dị iche iche ebidozie emebe nwa na ọkwa na ezinụlọ a wee je gbara afa agbabazie afa na data ezinụlọ ka amara onye bụ ive abụ na data ezinụlọ olu ichi Ezenre so ibe nghọta kịta ahụ na nke anyị dị hereditary nke odu rotational yes what of ndị a nke ha by election that election because ebe m nọ wee na-enwe issue with this wo ndị na-eme nke ha by election knowing the concept and what offer represent n'ala Igbo is it normal or na ọwụ n'obodo gbaka aka wee nya because emere election now the same way esi eme election now the same way esi eme n'elu na-achị ịba nke gọọmenti like that election ọ ikpe dụwara gbogbo ka ọ na omebi n'ụfọdụ obodo nọkọta amecha wee bịazie agrizie oke na-esizie etu eme that concept of election ọwụ ikpe wu ọkwụrụ na n'ala Igbo a n'ọdụ na omenala Igbo a gboo na ntụ esi echi igwe na ntụ esi echi eze n'ala Igbo a because na nke election a ka m na-enwe problem election awụrụ omenala Igbo ndị ọcha butere through the warrant chief of selection nka ndị ọcha na-eselect onye ya wụrụwa warrant chief na-ewenasị na onye ndị ọcha na-etinye ba na-eselect na-etinye mgbe ndị ọcha nọcha ama o weruo mgbe ba ya ama ba wee sịsịa ngwa sịtụzia sị gụọ ke the eye pia for the eye say eye wenye aka ya elu onye nke wenye wee mebe election echichi eze obodo abụrụ election mgbe gboo afa ka a na-agba ugili ka a na-awụ ugili ekwu ezinụlọ echichi ya ana for ndị anaghị eme ihe by hereditary ọ bụrụ ndị ọ na-adị rotational enwere ndị nwe hereditary like Nnewi agbagodo m na ba wụ hereditary mana ndị ọbụla ọ wụ rotational afa ka a na-agba wee nwere ebe ọzọ banye afa ka a na-agba wee nwere ebe ọzọ echichi igwe ma ọ wụ ese banye anaghị eme by election and that is why o jiri wee kwesị na ndị na-echi na ndị na-eme election ya apụta si anyị na igwe ba wee eze na igwe ahụ ofu ihe eze according to the history of Nri Kingdom for somebody that was selected through the inspiration confirmation of the gods mana igwe bụ onye nke obodo elected igwe bụ ndị ọcha wepụtara ibe a na-akpọ igwe ibe a na-eti na mgbe gboo anyị nwe asị echichi eji wee malụ obodo na the leadership of obodo wu eze ijegoro na all the Igbo books ma nke prọfesọ Onwejiọgwụba dị during 1717 ma akwụkwọ eji wee gụọ akwụkwọ izizi agụ
as ndị tiwa slate Cambridge gbogbo ihe a na-akpọ ya wee eze ya adị o eze ya adị o igwe wu ndị ọcha webatara igwe ibe a na-eti n'obodo wee eze and ka esi ama eze bụ na eze na-ama ama eze na-apụta n'apa